Ah, baby, calm down. Amaka, oh. Ah, baby, slow down. No, no. Every day me I dey hustle, hustle, so we go get money, oh. Every night I dey put work, oh, maka ego. So if you leave me today, nobody can replace you. Say if you leave me today, nobody can replace you. My baby, oh, cool down, oh. Oh baby, cool down, oh. Ah baby, oh, cool down, oh. I dey hustle, cool down, oh. Che, say give me one, give me two. No be today, me and you, we done dey play. Say give me one, say give me two. No be today, me and you, we done dey play. Long time, no be today. Nah. You know, long time, no be today. Yeah. Papa. Nna anyị, good morning. Grandmother, good morning. Ancestor, good morning. Bịa, Ada kịrịkịrị. Taa. Ele ihe mege nga? Dede a na ọ na-amụzi m egwu ma na-agba. Onye dị ihe? A dede a nọ Eh. ọ ya na-ekuzi m egwu na na ma na-agbakwa m na-amụta ya. Ee, odede a Ee. ọ mụchigiri gị egwu Ee, ka ị gbawa. Mgbawa, ee. Ị ga-agba ọkwa na-agbawa. Otu m siri hụ gị, ị ga-agbawa agbawa. Ka ọtụtụ bịa gafe gafete ebe. Bịa nga ọsịsọ. Gị leta onye nwede ga-amụchiri gị egwu, ya wụrụ nkata na-eru onwere relation. Papa, o nwere ihe gbasara egwu anyị na-akụ gbasa nkịta na ewu? Onye oyiri nwata ma bịa ga. Tụtụrụ bịa nga ọsịsọ. Ọ bụrụ nwere ka m na-akpọ. Oge gị bịa, nwara na-agbago. Nwara na-agbago, when I spoke, you spoke, mụ na gị ọṅụrụ ka anyị. Nwara na-agbago. Na egwu ka anyị na-amụ na nwere ife ọzọ anyị na-eme. Onye music. Ị bịara amụ egwu, ngo yirigo unizik. Ngo yirigo music industry. Ngo yirigo capillary. Ngo yirigo library ebe a na-amụ egwu. Ihe ọwụ library uri. Ka ị kpọrọ nwa nwaanyị ya bụ na ahụ ọcha, gị bịa gụsowe ya na ahụ ọcha. Ibu piano, ịgụrụ ya Amaka. Amaka baby go calm down, baby go gbuo go. Ejiri m baby bee go otu ebere ego olu bepụ gị ya, Chineke kpọọ gị ọkụ. Devilish ọ ihe iwu iwu devilish onye ekwensu nọgụ n'ime. Nwoke ahụ ọnụ. Eh? Nwa m achọrọ ime music. Amụdụ music ihe ahụ ihe oyirigo oyirigo bịa ose. Ihe oyirigo bịa ayọ. Ka o ji eyi ele aha ele aha ka Michael West ka na-agba uri shock shock. Oyirigo ya achọrọ m ka o mee ihe ọ ga-eme wụ doc. Ọ ga-eme doc na school, ọ bụ ihe nwa m ga-agụ. Ọ gaghị agụ music. So therefore, stay clear away from my daughters. Kwenụrụ ihe m gwara gị. Gị hụ ka my daughters si n'ụzọ na-abịa, si ụzọ ọzọ. Na ị mara kwa WhatsApp, ị mara WhatsApp. Ị makwa nwa amụta egwu na egwu ya gaa afịa n'ime afịa, ọchịtabalụ gị ego, ị na-eri ego. Ee, oke otocha agụ egwu mgbe o tole udo otobedo maka ileli anya na enwe growth ya na gị gị laluo ya ihe wụ growth laluist onye na-alalụ growth ọhịa wọ ịnọ na ngụ ugbo ịhụ na future ya etu ọ ga-arị gị chọrọ imebi ya na-agụ ọhịa ndị mmụọ ga-afọrị gị ma Chineke maka anwụrụ na ala na gị kpọ mbaskas ele ihe na-akpọ gị. They call me Cruise na. Ewukwa ị mara onye ị na-anụ maka Cruise. Ewukwa village man. Oke gị nwa onye na-akpọ Cruise nọ na-akwụ akwụ Cruise a ga-anwụ ọnwụ ndị mmụọ ga-afọrị dịkwa anya m agwago gị na-ecruise elu na-ecruise ala ka akpọgo Land Cruiser. Land Cruiser ga-amapala gị ọnụ n'ime ọhịa. Land Cruiser ga-ala kurugote kurugote kụma gị ọhịa. Gị na-ecruise nta cruise ime gị ebe nwa nwaanyị nọ kufee. If you near my daughters, kufe ọkwa hụrụ gị kurukuru kụpụ ebe nwa m nọ kurukuru kụpụ ị na-agụ uri gị na nta gị imo gaba ebe mmadụ nwụrụ ọ gị gaba n'ime aja ebe ị pụtara wabịa ego gị uri nwee ka mpa ndị mmụọ fọrọ gị ele ahụ efela gị fewe ka ụzọ ha efetekwala ebe nwa m nọ mgba si na neighborhood nụ pụọ si nga pụọ onye ihu na-ejere n'anya move enwere ife mma ogbodo ndị ọtọ ọrị nwambe tatans ọ ihe wụ tatans ka m na-amadụ. Ama agatụrụ ya, ama amụzi ya egwu o, ama amụrịrị ya. Uncle chere chere anụ m abịa ama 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 Uncle chere anụ m abịa du nga ahụ just du anụ m abịa. Anya m agwa gị ị chọrọ ịmụ uri uri dịkwa mma na ihe m na-ekwu uri iwu machine akwa ọgbụgbọ ya kwanụ tọka ifo mana onye ga-akụziri gị uri ahụ dị nna be onye ewe agụ ọ ga-emejisa gị oyi gụ na ụmụazị ibe gị kwụọ akwa gị nụkwa akwa gị ekwesịdịrị onye mpa na ụmụazị ịnụ ihe m na-agwa gị good gị chọrọ ịmụ uri ụmụazị ibe gị amụziele gị uri gị chọrọ ịkwa akwa aga follow your small children ịnụ ihe m gwara gị ngwa gaba n'ụlọ anụ ma gị nụkwa esekwula oke na-emesa ọma gị na ụmụazị ịza kruz ị ga-akwụ ihe n'ala mama emerụ gị ihe rie ego ka ji akwụ ntị gị kpọ mbaskal ọkwa ịbịara akụzi uri nwoke piano. Ele ihe Iso. Isomọsụ ada kịrịkịrị isomọsụ isomọsụ ndị aga na ha kwa wele ndụ ndị a nọ nga ha wụ ụmụazị ibe m ndị m na-egwuri egwuregwu. Ụmụazị ibe gị ọwara na-agbago ọwara na-agbago onwe ihe na-eme gị n'isi ị ṅụrụ ka anyị isi o mebiri gị. Papa chere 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 o chere ị ga-awụrụ ụzọ nwa bekee ebule gị elu no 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 ebutukwa gị ala no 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 mgbe mbụ isi m mesowala dịka m nsowe ụmụazị ugbu a esoga m mma akpọta ụmụazị ibe m gege gege aba enwe mere emete gị papa onye okwu na ụka ị ga-abụrụ obi na eburu amụsụ. Anwụọla na m anwụọ ada parable ọtụtụ ilu nwa ejiri ilu mụ nna gị ọ ga-awa ogbenye wụrụ amụsụ ndị aka ịbụrụ ụmụazị ibe gị ka m sị gị na ndị okenye akwụla asị gị na adolescent kwụwa ilekwa afọ anya ala ha hụ na afọ ala anya ha hụ na ọ yọọla ayọ ihe gị na ha kwa ịhụ ụmụazị ka iwere onwe gị riga n'etiti ndị mmụọ ụmụ agbara na-abụ ha na-atọlije gị elu ha na-eme gị presit ebule gị elu gị na-aṅụ inwetala small childrens ndị aka ịbụrụ childrens maka Chineke gị ga-esi n'ekete ha pụta ụgba ndị mmụọ fọrọ ya gote fọgụ fọpụ gị n'ime ndụ m. Ndị hụrụ nga awa agụ gị taa eze ntata igbo kpọlite anya gị elu ọsụsọ na agwago ka gị na-esusu ụwara na-agbago iti iti ga m na ọnwụnwa oweta ndị a na-afọrọ ya gị n'ime ọzọ gị ka ọlachi gị nụ mba ma abụọ na-enweta gị ka ha rie gị ka nga egbe riri ọkụkọ ha rie gị ote rie gị bọnkịrị gị lụzi gị adọọ mgbe m na-enwerikwa onye asọ ndị awụdo ụmụazị ndị esikwula na ụmụazị pụọ ịnụrụ ihe m na-agwago damn you. Nna ikwu otu nna anyị ọnwụ osibetere go nna anyị nta osibetere go ji na nwa m nwaanyị sọla m nsọ ọkwụ nna ihe m na-agwa ihe unu na-erigharị n'obodo nụ ka m duru unu na-erihụga ebe ọla abagara hụ ọnụ n'ụzọ every at Appian ways unu na ya ji na nwa m nwaanyị sọrọ unu nsọ hapụ na ada kịrịkịrị ụdị ukwu ọnụ gaanụ tọọ ndị ukwu ọnụ kwụnụ na ihe m na-agwa ọnụ. Ndị mbụ egwukwa ha egwu n'ala ilu gị ụmụ agbara gwuo gị egwu na ndụ gị. Ọ wụ ihe ọjọọ ụmụaka na ụmụaka ibe ha igwukwa egwuregwu. O tinyere n'iwu ụmụazị n'imi na iku homere ote gbarụ anya nwoke m tata zụzụ gaga mesi ọnụ ihe wuwe ancient of days iwe ancient of days ya wee okenye mgbe gboo ihe wụọ Chineke kpọkwa ọnụ ọkụ chini nga nwa m nọsọ ọkụ ịhụna ebulele ha nna gị elu ndị bụ ụmụazị ibe gị lekpe ndị bulele nna gị elu ha nweta gị ha nye gị ka ụlọ jagharị ụgalị bịa nga ọkwa ịhụna ihe kọsịrị ọkwa ịhụna ihe kọsịrị asị ewezụga na m nata oriri na chọọchị taa maka ihe m na-akọgọ ịnụta alaik m bịa nga bịa nga bịa nga ọkwa ịhụna ihe mere ngụda ewezụga amara Chineke ụmụazị anyị ndị kpụrụ ụmụazị ha na-eri m ka ji fụọ m ka olugbo nwaanyị anwe esi ọdụ. Chineke ji onye zọpụta onye, ji onye zọpụta onye, ka ọ bụ na o ji m napụta gị. Ọ ji m zọpụta gị. Nke wa ọ dịghịrị ka mmikọ o ji napụta gị n'aka ọdụm na-egbu agụ. Papa, ebuzi ebe echere m isiri ike, echere m ma mgbe ahụ eburu nke elu gị eme ha one touch, ha daa n'ala. Mana mụ isiri m ike, ma eburu osisi ndị ekwe ji m ekwe mpịa ya. Nga pụọ akịrịkịrị ose ekwede ekwe isiri ike. Echekara m. Ndị mmụọ fọrọ ịkwa agụ ọkwa ọnụ ọmụ na ọnụ n'obodo m osisi ma ọ ọrịọsiala isiri ike kili nwunye Nwachukwu. Amamihe m ga-asị gị mgbe m na-elulo zachasị ụmụ ụlọ niile o ịma onye nne gị wee okwu na ụka unu esi ebe ọ nọsi unu rie m ka agụ chenji m direction.